ma ndị aka wee zuru erika ndị a na-alụ agboro na ịbịa ha nalaghị ya kwa gị aka asị onye ndị si ike pụta ife na ndị a na-alụ agboro kịta esi ike ọbụla asịsị kọba ọnụ ọtụtụ ndị anaghị kọ ha ọnụ febebe akwa ha kọghị ọnụ nke gị ya arahụla ọnwa isii mana ka udo wee dị ka anyị dị na Chineke ka anyị dị mebi n'afa nna anyị ka anyị dị asị na anakwa nke anyị sịrị ka di na nwunye ka e wee nụ nwo ya ka ihe gbasara nwa ka anyị wee bi nwuo na be onye anyị ebi na bie onye agwara ukwu n'anya n'isi onye mere na onye ụzụ ji gba nkịtị ọ bụ na ọ chọọ mbọsizi ahụ ọ chụọ ụmụaka ha sị onabịa bịa were ife m mana ịgba nkịtị ọgwụ ụfọdụ na-adị maka ịgba nkịtị ka ihe zoro ezu wee pụtacha ya ife onwe ife aghụghọ ọnọdụ n'ime ọnụ ichere ọpụtasịa iwe ma na ihe ọ bụ agwọ maọbụ oke maọbụ nkakwụ mana mgbe na ọ na-ewepụta isi nwa ya ije mkpata ya ka ọ gbamina n'ime ọnụ ya mazi ife ọ bụ nke ọ bụrụ na agwọ ewu ije nọ nkakwụ ọ bụla chigha ha azụ isepụ anya mesị agwọ ewu hapụta taa gị mebie ihe na be gị mana ị ga-echere ha hapụtasị apụta wee mara ife ọ bụ wee mara ma nke ya ebe isi ma nke ọ bụ na oke wepụtara isi ime ya ọgba agakwa isi na ọrụ oke ya kpagharịwa oke onye mana ọ bụ na agwọ wepụtara isi ịkpacha ya ka ọ gbanyere ya ma na agwụ iche na ọnya ma onye ụzọ ji chere maka wepụtacha ife na ọgụ ụfọdụ okwe ngwa ngwa na-ekwe nke ọka ọjụ ngwa ngwa ajụ nke ọka ekwe ụmụ onye gawa mee ihe ọjọọ mgbe ọ ga-achọpụta na ihe ọ na-eme na-ema maka ọwụla ka achụ onwe ya na be gị ọ ya abịazi eziokwu nke ahụ kwụsịra ka ụlọ onye ọzọ daalụ okenye edịkwa ka imelie dọm ụmụnne m na-akpọnụ 08096200028 ụmụ nwaanyị ụmụ nwoke 09031989504 nnọọ aha m bụ nwaada Ngozi Azụka. Ngozi nnọọ ebee ka isi akpọ? Esi m ọzọ Ogbowere akpọ. Ajụjụ ka ị nwee ka ịnụ ka ị nwee nwaanyị ọma? Enwere m ajụ. Na-aga n'iru. Onye Igbo achọrọ m ka ịkọwara m ihe bụ isi na ọfọ n'ofulefu na-achọ ọfọ achọ na ihe bụ ọfọ ahụ. Ife bụ ọfọ bụ nke mbụ bụ ajụjụ nke ịbụọ bụ ihe bụ n'ofulefu. Nke mbụ bụ na ọfọ ha ya akọwa gị ọfụma mbụ kọwa ya mbụ kọwa ya ịbụọ kwuo ife ọfọ bụ kwuo isi eji atụ ọfọ kwuo ebe ọfọ si apụta kwuo ife eji ọfọ eme nwe ọfọ diọkpala nwe ọfọ nwa nwe ọfọ eji echi eze nwe ọfọ onye isi ogbe nwe ọfọ dị iche iche ndị ahụ bụ ọfọ dị iche mana ya ma mbanye nwere ọfọ kịta mka ya kọwa gị ọfọ ahụ mbụ ife ọ ya egbu oge mbọsa ya akụzi ihe mana ya ma njezi ha akụzigo mbụ maka ya akụzi n'iru karịka ugwu ahụ etiwara ite ka dị n'iru mana ife bụ na ọfọ na-efu efu bụ na ọfọ na-efu efu ọ bụrụ na ọfọ nna unu debe ụfọdụ na-ejeje were esuwe ọkụ si na ọ bụ na omegidere okpukpe ha ụfọdụ ewere wa ya nkụ ụfọdụ ewere gwuo anyị nye ya ọfọ dị iche iche anyị anọghị ebe a na-asị na ọfọ amaka ma ọ bụ na ọ dịrọ mma nke mbụ bụ na ọfọ bụ ụdị na-abụ tupu iwere ọfọ suo ọkụ ọ bụrụ iwe ntị ha na-esuo ya ọkụ iwe ntị esuo ya ọkụ ọ bụ na ọfọ eji ọbara mmadụ wee kwuo okwu n'elu ya ọ bụ na ọfọ egbu dimkpa wee wudo ọfọ ahụ o nwere ọfọ gbuo ofe na-eji dimkpa ise sonye ha were ọbara ha wee kwuo okwu n'isi ọfọ a iweta ọfọ ahụ si na ihe ha megidere ọkwa anyị were eje gbuwa ya suo ya nkụ suo ya ọkụ ife mmụọ nọ n'ime ọfọ ahụ ga na-enye nsogbu n'ezie n'afọ tupu imebie ọfọ ị ga-ekpe ezigbote ekpere wee merie mmụọ afọ ndị debe ọfọ ahụ tinye n'ime ya ọfọ ha bụrụ ọsọsọ nkụ isi eji wee mie o nwere ife dị n'ime ọfọ ụdị ihe dị mmụọ na dị n'ime alụsị ụdị ma ọsọ ahụ abụchara ọsọsọ osisi o nwere mmụọ ọjọọ ndị debe asọ na-eticha n'ime ọnya bụ na-abịa ekpekwasị ya ekpere mebọọ ya chụpụ mmụọ afọ ị nwere ike mmụọ afọ si n'ọfọ ahụ wee pụọ ọ dịghịzi mkpa n'iso ya ọkụ ọdị ọzọ ihe nke igwere ekobere ụmụaka ụmụ na-abịa ha na-efu otu ọfọ na-adị ọ ga-abụrụkwa isi nkịtị ya bụ ọ bụrụ na ọfọ na-efu efu mmadụ na-efu na ajọ ndị were ya ebe ọ dị nwere ife omume ọzọ na-adị na ọfọ na-efu efu nọ na ndị mmadụ jeje were ya n'ebe ọ dị mana ọ bụrụ na ọfọ bụ ọfọ nkịtị o nwere ọfọ na-abụ ọfọ ngọzi ọfọ mmadụ ji bụrụ diọkpara ụmụnna ha ọfọ eze na-achị obodo ji achị ọfọ eze nri
ọfọ ha je na-enye mmadụ ọ wee bụrụ eze ọ wee bụrụ ichie ọfọ eji abụ diọkpara ọfọ ndị ahụ ọnwe ọfọ ndị ya anụ ya wee kwuo okwu n'isi wepụta ya odo anyị ihe ekwu n'ọfọ abụrụ ajọ ife na ọfọ ndị a na-enye nsogbu nke ndị gboo mebelụ mgbe ha na-eme mpụ ewetazia ya oge ụfọdụ ọfọ dịka ka aka nwa amụrụ ọfụ obere aka emekọta ọfọ obuzu ego aka isi mmadụ ebe a na-anyapado ọbara a na-anyapado ogbene a na-anyapado ya nka nyapado kide ọgbọ ahụ ọfọ ahụ ebuzie ibu odizie mgbe eji aka na-abụ ebu ya ọfọ ahụ ga-anọkọta ya mmụọ ọjọọ nọ n'ime ya karịa ife ọjọọ na-alụ karịa ihe ọma eji maka ya wee wudo ọfọ ahụ na-abụ achọọ imebi ọfọ a ga-afụ chọọ ndị maanyị a ekpere ọfụma wee chụpụ ya mana nke afọ ajọ mmụọ dị na ya ọ bụrụkwanụ na ife dịka na ofu onye bịa nnọọ weli ya eje tụfuo ma ọ bụ kwa ya nkụ ma ọ bụ n'ihe n'ihe ọrụ ọnụ ya bụ na ọ na-efu efu gịnị ka a ya eme nwoke esi na ọ bụrụ na ewepụrụ anya bụ mmụọ onye be nsogbu na anya bụ ezinụlọ ọya bụ na ndị afọ na-ewere eje tụfuo ma ọwa ya nkụ na-eme nkafie ọnwekwa ike ume ga-ezubeghị iwepụ ịchụpụ ya bụ ajọ mmụọ o nwere ndị ga-abịa ha bịafe ekpe ekpere mana nke ọ bụrụ dibịa kara aka owubere ọfọ ahụ ọ bụrụ na ị bụrụ onye nkwa nnukwute ike n'aka Chineke maka oru karịa ibi ọkpụ anyị isi ọ bụrụ na ịbụ onye nkịtị nọ na ịbanye ụka nwanne ya wee bido ụka nke gị onwe ajọ mmụọ ga ị na-achụ ya ọ na-efere gị ọdụ na-amụ gị amụ ụmụazụ Jesu nwere mgbe ha na-achụ Jesu mmụọ ọjọọ ekwe hapụ Jesu bịa baa mba ozugbo mmụọ ọjọọ apụọ famisi wee jụọ Jesu nwanna asị ya kedu ihe mezie na mmụọ ọjọọ ekwe ha ya achụpụ Jesu sị ya nọ ụdị mmụọ ọjọọ nke eji ekpeli n'ibu ọnụ achụ ya bụ ọ bụrụ onye ọbụla pụta n'ụlọ ọfọ ịtụfuo isi mmụọ na-esi akarị mgbe iwe agbazia nke bụ ifozia nke bụ ihe ị na-agbanalụ mmụọ ogbu okporo ọkara ịgbakwulu ogbu okpochakọrọ daalụrị nne ka na-aganụ n'iru otele nnọọ anụọkwa m afọ anyị nna nnọọ ka nke nwe ọinu ka ajụjụ ana m anụ ife ị na-ekwu na gaba n'iru na-aga n'iru nna ka ihe bụ na akpa na-ataka akwa akpa na-ataka akwa ya ịma na enwere inu nwa akpala okwu nke a abụghị inu ga-ezu oke na ọnwụ nwee nghọta zuru oke nke a bụ akpala okwu nye okwu eji esi olu okwu a na-etinye n'okwu okwu wee zuo oke okwu na-adị ka isi na anụ agwọ na-atọ mmiri mmiri ọhịa bụ akpala okwu nna keke ime ọsị na anụ agwọ na-atọ mmiri mmiri ihe ọpụtara bụ n'ụbọchị adịrọ mma ya bụ na akpa na-ataka akwa abụghị inu ka ọ bụ akpala okwu eji esi olu okwu ọ ya kwudo nwa ụlọ onwe ya akpala okwu ada akwudo nwa ụlọ onwe ya mana inu ga-akwudo nwa ụlọ onwe ya o nwere inu sele na ọ bụrụ na dibịa akpachaghị anya mgbe ọ na-achọ ihe dị n'elu ọ daba onunu dị naanị ị na-ekwu anyị o zuru oke dibịa bịa na-enye anya n'elu na-aga na-achọ nwere ihe ọ na-achọ n'elu ma ajọ nnụnụ n'elu afọ ọ wụrụ onwe onunu egwu naanị ọ kata ọ danye n'ime ya n'ịbụ dibịa ga mme ka ị hapụ ịda n'onunu afọ anyị na-anyị n'elu enekwa naanị ifugo na inu a zuzuru onwe ya kwụrụ akwụrụ ị na-anya ifu na ọ gahugolo mana ise na amanataka akwa akpala okwu ozu ọka ọ bụghị inu nnọọ nwaanyị ọma kpụmie n'ebe redio gị dị ka anyị gbanyụnatagwuye gaba n'iru afọ m bụ Chinenye ma akpọ na mkpọ Chinenye ka nke nwe inu ka ajụjụ ka m nwere na-aga n'iru nwaanyị ọma oke ya sịnka ndị oge biko kedu echichi kacha dị ebube n'ala ndị Igbo echichi kacha dị ebube n'ala ndị Igbo echichi niile ndị Igbo nwere dịcha ebube o si n'echichi nke ọ bụ ma onye ahụ na-echi eze ma ọ na-echi ichie ma ọ na-echi ọkpala ma ọ na-echi ọzọ ma ọ na-awa akwa ma ọ bụ mana n'oge Igbo afọ enweghị eze Igbo adịghị enwe eze n'oge afọ eze a na-echi kịta eze mkpọ ọkwa Igbo onye mkpọ nwee eze ogidi
nwa eze Abagana wete gaba eze abụ ihe so agba ọfụ wee bịa na gboo ndị Igbo adịghị enwe eze ife ha na-enwe ọkpala ogbe dị iche iche nwee ọkpala okwubido kịta ekwu ya na ụmụnne ekwucha na ụmụnne ọbeghị ekwu ya na ụmụnna ọbeghị ekwu ya na ogbe elu na ogbe mgbasa abịa ikpe ahụ ofu onye abụrụ onye isi mgbasa afọ ọ hazie ha na-ekwu mgbasa aha ọbe olituo ọkụ ya nakwa ekpesịa ya n'ogbe ọbeghị ebulie gbago n'obodo ogbe niile nọ n'obodo ahụ na nwere ogbe ise ha ncha bịa n'afịa obodo ahụ ekwu okwu ekwucha ya ọbeghị eje nwa iyi oyi bụ ojesi obe n'ikpe ndị gboo na-ekpe ya bụ na enweghị eze n'oge gboo ihe enwe gboo bụ ọzọ na nze ichi ọzọ ịbụrụ nze ọ ga ya asị nze na ọzọ ichi ọzọ ịbụrụ nze ọnya bụ ọkwa echichi dị ebube n'oge gboo mana ọ bụrụ na ọnya kacha dị ebube emechazi ụmụ mgbe oluzi echibe eze maka o nwere eze ndị tọgoro ibe ha ọfụma eze nri etego mgbe ya enwekwa obi ọnịsha otegokwa ndị eze gboo ha nwa mana gboo eze adọrọ na n'Igbo na ajụ ọkwa kacha echichi anyị agaghị anọ ebe a sị na echichi kacha nke wee dị ebube maka na ọzọ akaghị eze wee dị ebube maka na ichisi ọzọ iwe jide chi eze onye echighị ọzọ nwa nchi eze nwa ada aka nne nwa na nna ya dị esi oro ya gaghị asị na ọzọ karịa eze maka na ọzọ ka echicha iwe je chi eze mana ha na-abụ dịcha ebube mana n'oge gboo oge eze adịbeghị ọzọ dị ebube rinne daalụ rinne okenye ka nnukwu onye ọzọ nnọọ nna nna nnọọ kekime ọ dị nnọọ mma kedu afọ anyị gaba n'iru nna onye ka ị nwere ka ajụjụ ilu ka m nwere ka okenye kọwata n'elu na-aga n'iru asị na ife afọ ọnụ kwuru ya toro ogologo na iku anya adị ọgbọ ngakọta n'ihe ọfụma ife ọsọrọ afọ ọnụ ya toro ogologo na iku anya tọọ ya nke a bụ eziokwu ka ọ bụ iku anya amụ ha na nwa iku anya adịghị n'anya ozugbo mbọsị a mụrụ nwa ịna anyị n'anya enu anya adịgo oji iku anya ahụ adịgo ọkpago oke ebe ọ ya adị tupu nwa ha elu ọnwa isii na mgbe arọ iku anya ebido jiwe oji ghọọ ntutu otu ntutu si epu n'isi nwatakịrị amụrụ ọfụ oke iku anya sikwa epu n'enu anya mgbe nwa dị aja ha na-abara ịtọ ọrụ onye ga-enwe ezigbo iku anya dị oji ọpụtago ọfụma mana tupu nwa agba afọ ọnụ na ọbụla nwoke o yeruli afọ 12 afọ 18 wee gbagobe mana ọ bịazi afọ ọnụ pụte otobe ọsịsọ tobe ọgwụ ụfọdụ toda ha ewere mbọ na-abọchi ya oto ogologo dịka afọ ọnụ mkpi iku anya ahụ bụ ụzọ wee pụta dị n'enu ka pempe ọ dị eto ada aracha ya aracha ụtọ ọrụ ka ọ na-adọ ọ ga-anụ ya afọ ọnụ ebido tobe n'eko nya dị egwu na-anyalụ iku anya isi aga were nwayọ na ife a iji isi nwa ya na-eje afịa n'anya isi n'mmụnwa ji isi nne nọdụ n'ụlọ isi a afọ ọnụ na-anya abaghọrọ elu ka ọ gaghị ete aka akpụ afọ ọnụ iku anya ga n'ebe ha ada akpụ ya akpụ ọ ya nụkwa afọ ọnụ pichi ọzọ akpụkwa ya ọzọ ya bụ na onye ife ochie bụ ife ochie ife nna mmadụ ndị Igbo si nwa sịrị nna ya na n'ime ha anụ nwaanyị oche n'ọnyanwa gosiri nna ya onye bụ nne ya wee nụọ ya ya bụ na ife ọsọrọ afọ ọnụ ya tobe ogologo ife ọsọ mmadụ ya mabịa ife ya gọba akwụkwọ ya waba anya jebe obodo oyibo nwebe ego nna ya nọ n'ụlọ ka amara ife o nwere ife ya enwekata ego ewe kpọzi aga ego bịa wụọ ọjọ ebe nna ya ụlọ nwere ihe amakata ife ịwakata anya ọ ga-akpazi ọka na sị nna gị bịa ka ị gwazie ya ebe ọka na dị maka ibi na-ego ezigbo akwụkwọ ife ahụ mere iku anya ji wee nọdụ ebe a otego ọnọ afọ 18 ahụ ọ nọgolo afọ ọnụ wee bido ipụta o ji na-amụkọ ife na ijikọ ihe ụfọdụ gasị tupu nwa ada afọ 13 nna ya adịghị afọ 16 ya bụ na onye ka gị wee fọbụ ife ụwa onye ka bụ onye ụzọ sibi ite na aka enwe mkpọmkpọ anya ọ dịkwana mma ife ị nwere ewere ewe n'anya
isi maka na o tere anya bidoro efu ụzọ ọ bụrụkwanụ sọsọ akwụkwọ na-eme mmadụ ọmara ife osọsọ ego na-eme mmadụ ọwa anya ọ bụrụkwana ije mba na-eme mmadụ okenye nọ n'ụlọ ọgụrụ nke ọbụla ọgụ ha akwụkwọ mana o nwere uche o nwere ụzọ amamife ịtọ enwere amamife nke ibe akwụkwọ a na-agụta n'ụlọ akwụkwọ nke amamife nke mbụ nwee amamife nke na-esi n'eluigwe abịa nke Chineke na-enye ụmụ ya nwee amamife ụzọ nke ịtọ bụ amamife a na-enweta n'ogbe otu esi eke anyị otu esi aga ọjị otu esi ekpe ikpe ụmụnna otu esi awụ ezi n'obodo ndị gboo eji ha akwụkwọ wee malụ ka esi awụ ụzọ ine dị n'ụmụ ojii ụzọ ine dị n'ide anyị ụzọ ine dị n'ọlụ ụzọ ochie niile ahụ ndị gboo waa ya mgbe gboo eji ọnụ na akwụja mmụọ otu esi awụ ụzọ ha amamife ya bụ na iko onye ahụ n'ebe afọ o nwere oji bụrụ iko anya o ji wee nọta aka n'ebe ahụ ka afọ ọnụ were nwayọ daalụrị na okenye ma tupu anyị anụ ọnụ onye ọzọ ụkwụ nọ na-ebu okenye na ndị otu anyị kịta na-akpụzikwa iko anya ụmụ nwaanyị kịta na-anọkọtakọ kpụsịchasị ya iko na ndị otu unu mba ada agụnye ndị agha hapụ ada eji ịhụ nchiche atụla ọya ndị a na-akpụ iko anya ha abụrụ ezigbo ụmụ ha bụrụ ajụghị ịma ngụnye ndị afọ bụ ndị oge gboo a na-enwe ofu ogori ndị ahụ na-akpụ iko anya kịta ịma nji ha wee matụ mmadụ maka na ndị gboo chọọ ise ịba mmadụ mbọsị nwaanyị ifele agwụgwụ n'iko ịbụkwa mmadụ ifele ọdụkwaghị n'iko ịma na nna ya abachagolo mbọ ya abalị n'onwe ụdị efe iyi n'onwe ụdị okwu ikwu n'ọra n'onwe otu isi wee ihe ime n'ọgbọ si ifele ọdụkwaghị n'iko ọ na-eme iko anya ka ifele na-adị onye meji wee sị na ifele dị n'iko karịrị ụkpaji alọ onye ọbụla ji ekpu iko anya ịma na ifele ka ọ kpụ ọ ya-emenwu ihe ọbụla ọ ya agbanwe ọtọ n'afịa ya bụ abụrụ ndị anyị na-ekwu abụrụ ka ikwu maka hapụ ndị na-akpụ iko abụrụ anyị ji okwu na-abanye hapụ ndị afọ daalụrị nne okenye ụmụnne m anyị ka nọ na mmanụ eji eri okwu Igbo na 95.3 FM Radio Sapiensi afọ mbefe anyọra kwue ọ mụ na Reverend Father Dr. Fidelis Oke ọṅụrụfọ ụkọchukwu osebụlụ ụwa okenye na agbalịle gị ma ajụjụ ma inu nke ọbụla ị nwe ụbọchị sitaba afa ncha niile na okenye kwadola akwado nnọọ nna nnọọ daalụ ezigbo mmadụ kedu afọ anyị Ike nnọọ gaba n'iru ka agba nke ị nwe ilu ka m nwere ka okenye kọwara m ya olulu esi na nwata hụrụ anya ehurie ọ hụkwara ike esere ya fole sụọ ya na Igbo izugbe ka anyị nụ ife sụrụ ọfụma nwata fụrụ anya arọrọ ya ọ pụkwara ike esere ya fole anyị mana onwe ụdị inu anya dị akọwa n'ebe a onwe inu na-ata alụ na ntị nke a so n'ofu n'ime ha anyị ga-amafie ka anyị jee n'ọzọ ka amafee ya nna iwe ga-adị n'ọkụ daalụrị nne nnọọ nnọọ nne daalụ ezigbo mmadụ kedu afọ anyị afọ mbụ ọmalịcha ebe ka isi akpọ esi m Ọnịcha akpọ ọmalịcha nne gaba n'iru ka anyị maa nke ị nwe biko okenye o nwere ihe nchọ ka ịkọwalụ m ngwa gaa n'iru ọ maka ikponye aja ma mmadụ nwụọ ma nwaanyị nwere ike ikponyelu di ya aja n'ili ma ọ nwụọ ma nwoke nwere ike ikponyelu nwunye ya aja n'ili ma ọ nwụọ na ịkwọkwa m ihe bụ ikpochi onunu maka ya bụ ife na-ebute nghọtafie na ọ dị mma aghọtara m ife ọjụ ife ahụ ihe agha aka ewepụtara ofu mbọsị kọwaa ya ka m detuo ya ozugbo maka na anyị gwekwu ya bụ ọ ya akpala oge ndị ọzọ ga-eji wee tie ọnụ n'okwu kama na ikponye aja n'ili bụ ife ọ dịba gboo ọ nọ n'ọgbara ọfụ a ka o bidozi isi okwu n'obodo dị iche iche ndị ekwe na ụfọdụ asịsị kponye na ọgụ ụfọdụ eweli ya nụọ ọgụ chọọ igbu mmadụ mana ife bụ ikponye aja n'ili bụ n'ọdụkwala na akwụkwọ nsọ na mmadụ na ntụkọ ịbụ na ntụkọ ị ga-anachi ya ekponye aja afọ onye bụ ntụ a na-egbukwa n'oge ntaramahụhụ ndị nwe anyị Jesu Kristi mana ịlụzie n'obodo ebe ọ na-ese okwu ndị ụfọdụ asị
nwaanyị ekpiri n'aja n'ini kedu maka ihe ọ bụ nọ na-agakpọsi di ya anya n'ebe di na na-ene anya n'elu na nwaanyị ekwesịrị eghe di ya aja n'anya mana ọ bụ na ịba mie n'ime okwu afọ ọfụma ịfụ na ihe ọ na-ekwu bụ ihe okwu na-eri na ọ chọghị ịgwa ya eziokwu dị n'ime ife dị n'ime ikponye aja n'ini afọ mee na ụfọdụ maka ọ na-abụ akpọ alụ afọ wee kpụọ ya ọ pụọ ife mee n'obodo ụfọdụ ma ụmụnna ụfọdụ ma ụfọdụ ṅụ iyi tụfuo mkpu mme ikpe ike natakwa ya kama anyị ekpunye kama ka anụ ọgụ ka egbuo mmadụ bụ na ọ bụrụ o nwere obodo na-abụ nwaanyị ekponye elu di ya aja n'ini ema na nwoke ọzọ agaghịzi nwaanyị ahụ nso na nwoke ọbụla lụ ya nso ga-enweta ụchụ ọ ga-enweta ife ịta aka n'ọnụ ụfọdụ nwoke ebuzie n'uche na ịgba nwaanyị nkịtị okpunye aja na ọ ga-egbochila anyị ụzọ ilutie nso na di ya nwụsịa ụfọdụ na-agba mbọ ka ekuchie nwaanyị ya maọbụ ka anyị jekwuo ya na nderi maọbụ ka na ụzọ egelugo ndị gboo mebelie n'obodo ụfọdụ kapị nke ha ọnụ ọfụma si na naanya ọbụla kpiri di ya aja n'imi abụrụgo ọgba ndụ na nwoke ọzọ agaghị eluzie nso ndị mmadụ wee jee n'obodo ndị emeghị je na-amụta ya na-ewetazia n'obodo ndị ọzọ gasị ya bụ na ha ga-agwa ya eziokwu ife mere ha ji azụzọ ka a dị ekponye n'aja maka na a na-ekponye bụ ya n'oge gboo ị na-efu na ihe dị ka afọ 5 gara aga ka ya bido afọ 10 gara aga mgbe agha bere a na-ekponye n'aja afọ 10 ka ife a bido n'afọ 10 gara aga afọ 10 gara aga kerezie ebe anọ bụ n'ụlọ kemgbe tupu anụ agha Biafra a na-ekponye aja n'ime ebe afọ 10 gara aga a na-ekponye aja n'ime ndị gboo na-ekponye ozi na ọfụ a ka aga becha a na-ekponye n'ozi na maka na ịma na ndị Igbo sị na onye isi onye ala jee nweta ka esi ata atụ ọ nweta ịta atụ ọkajikpo osisi na-edi na ama nna ya isi onye ala jee nche ịma na onye ọbụla ga-abụzi onye ori onye mere na ndị a na-ebu n'isi kịta buru n'isi isi anọdụ anị kịta ka ọ kọwa ya ọfụma ụfọdụ n'ime ha amahụ n'obodo Nwaagụ Udene gbasara pas n'ụkwụ mana ihe dị mkpa bụ na ndị si kponye ife onye kpọrọ nkịta kọgaza na bie ndị sisi ekponye na ọ bụrụ na igwe na-achị obodo na ndị obodo anụkọ sisi ekpozi na fakpa ya akpa ọ gaghị eme ka onye nwụrụ anwụ dị elu n'ebe chie na ọ bụrụ onye ga-elu ọ bịa bụrụ na kama a ga-ekponye ụdị isi mmadụ ite nkwụ ga-esela ọgụ n'ọgụ okwu nya waa n'ụzọ na ya nọ ebe asịsị ekponye nwesị ekponye na n'obodo ga-afụ na ekponye omebie ife fakpa ya ọfụma o nwere ndị na-ekponye nụ iru n'obodo dị iche iche anyị na-eje enyi ozu adịghị ekwu ya ekwu nwaanyị dọkpụ ịdị aja niile pụkwara onwe ya ị na-anya ndị a na-asịsị ekponye ị na-anya ya afụ ihe o jeta na ọnwụ na-ekponye ya ma n'ime ọ na-akwado ọgụ ị na-anya ọ bụghị afọ ka o riju ọ bụghị ụka ka ọ na-ejesi elu ọ bụrụ ezigbo mmadụ ka ọ bụ ma bụrụ n'uche na efu ndị na-asịsị ikponye na nwere ihe ome ị na ndị anyị fụnụ ndị udo ndị na-eriju afọ ndị n'ọlụ onwe ha ndị ifo ị na-anya ọfụma ifo ihe a na-azọ na nwere ihe dị n'ime ya abịazịa nke ikpochi onunu bụ omenala ndị onwe ndị nwe ya nwee ndị enweghị ya ikpochi onunu ahụ bụ onunu ahụ na-akpọ afa bụ inibe ihe ahụ onye bụ onunu achọghịzi ikpe anyị nri onunu afọ ndị ụka ada eme o nwere ihe ndị gboo na-etinyesi n'ini wee kpochi abịazịa ọ bụrụ na ndị ụka akwa ozu nnie ada eti anyị ichila ha ụfọdụ ama nwenwe ike ịpụtasị si ụkọchukwu na-enye ozu na nwe ha chọrọ iti n'ime ya ha chere nyicha kpochie gbasa hechikata azụ na ndị eri nwanne eche si nwaanyị ma ọ bụkwa ha ndị ụka mekanik kwekwe na anyị ka nọnkwa ihe fọnụ na imekwa ya n'ikwa ahụ n'ozu a na-ekwu atọchie ya akpịrị nwudie si ya na ime gị na anyị amapụ na ụmụnna ụmụkpa chụpụ ka nka oge ụfọdụ ọrụ nwaanyị enwe ahụ mmadụ enweghị ọnụ okwu enweghị onye ga-ekwuri ya ọ daba aha n'aka fa akwali akwajie na ihe ọkwụ ya jụrụ ajụ asị na a ga-eweta ọkụ ọcha na ị ga-agba ọtọ wee bịa na ya emegide mechụchachasị ya ụfọdụ ụmụ nwaanyị na-ekwu ya ekwu ọtụtụ anya agbanyeghị nọ na-eje ụka fa kwali ya aka na azụje mee ya onye ekwu ya ekwu ndị nwe ndị na-eme ya mana ọ bụrụ na ha bịa gwa gị ya ịjụ jee gwa ụkọchukwu nọ gịnị ya nọ nso sị na ihe ụmụnna m na-eme m ife na-ewute egwu kwesị egbu ya ọtọ ekwesị ọgbafuo
ọtụtụ ndị na-anwụde nwaanyị kwado etochi ya akpa ịsa gị mee ya bụ ọtụtụ ime a na-eje ụka ije egwu ụkọchukwu ha sanekwa na onye dị asụ onye dị asụ famisa ọ na-abụ ikpochi onunu a ya na ife ndị ọgọ mmụọ ka ọ bụ ịkwa ahụ n'ozu kwasịa na ihe akwasịgo ndị ọbụla na-asị ikpochi onunu ọgụ ụfọdụ ọbụrụ na-anụ ọkụ na-agụ bụrụ ndị omuche ọ ga-abụzi nnukwute ife ifele ma ọ bụ na onye na-ekwekwa ikpochi onunu a bụ onye na-eje ụka ri na okenye ọ na-afa aga 08096200028 ụmụ nwaanyị ụmụ nwoke na-akpọ 09031989504 ịmanịnya debe enyi chebe enyi ọ dịgasị na-abata m enyi na-asị manịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-abata m enyi nnọọ Hello. nwaanyị ọma nnọọ Good evening. ezigbo mmadụ ka ime Ọ dị m mma. kedu afọ anyị Afọ m bụ Amara, esi m Ọka akpọ. amala gaba n'iru ụka mma nke nwe Biko enyere m ajụjụ gbagwojuru m anya. O nwere onye andọdị ndị son ka ọ bụ. So wee bụrụ na mama ya were ọfọ mpe ya dobe wee tụfuo. Oke site anụnwa n'otogo. So the boy anaghị aga n'iru ihe ọbụla o tere aka ọ na-enwe problem. O nwebu mgbe aṅụ kụrụ na be ha. So wee sị na ọfọ ndị mgbe ochie ihe efulefu na ha kwesị wechiyatara ha anya. Ya ka m na-ajụzi kịta. Kedu ka e esizi wee wechiyatara ha ọfọ ahụ? Ọbụwazi nwere iji oke. ọ dị mma nwa m ọ dịkwa okwu ọfọ ka ji wee bido na mbido ọ nwere ike ọ bụ na o sonye ha na mba afọ anyị kwu ndị a na-asịsị wechetala ha ọfọ ha ndị ahụ bụ ụmụ akalogori na ndị nwe nya bụ ọfọ ndị ahụ akpọkuru mgbe ewu udo ọfọ ahụ enwere ofu ogori bụ nwa okorobịa dị ndụ na nwere ihe ọ na-emenwu ọnụghọ nwaanyị onwe ha aka ọrụ onweghị na-ele ana nna ya sị na nwa na-eme ofu ogori ọ bụ na ofu ogori emesịa nwụọ ọgọla akalogori n'oge gbuo afọ ọnya bụ na abịa ebe a na-akwa ozu okenye ozu dimkpa efie ndị akalogori fie ha n'ọnụ ụzọ ama onye ọkụkọ uyom ị ga na-afụ ya were osisi gbaa ufie n'ọnụ ụzọ ama ka ndị akalogori ada na-abịa kpasụkwa ebe a na-akwa ozu a egbe agbawa gbuo onye ọfụ maka fabia ha na-akpa aghara ụmụ kirikiri mmụọ afọ na nwere ife ha bụ n'ebe Nwachukwu nọ ọfụ ha na-abịa asị si jee wechetara ha ọfụ ha agaghị ege ha ntị ndị ọ bụrụ na mmadụ bụ ezigbo Nwachukwu na-ekpe ekpere ọfụma ọ gaghị afọdụ ha na ndụ ya ndị anụnwa na-abịa ọ na-eto ọ na-eje ụka ọ na-eje akwụkwọ onye ekpe nwe ekpere onye ebu nwa ọnụ mgbọsị ụka ọsị ọjọọ ọsị ọ gaghị eje onwe ka o si nwee ihe ọgbata ufe n'ime mmụọ ife ga na-enye nsogbu mana ụdị akụkọ a ị gaghị anọ n'ebe Nwachukwu na-eje ụka ọfụma nọ ya bụ ọ bụrụ iwechetara ha ya azụ abụrụ ka eji jepụtakwa ọfụ a n'ebe ọ dị nọọsị chọzie ekpere dị egwu a ga-eme wee kagbuo mechie efe ọnụ onwe onye si na ajọ mmụọ adịrọ Jesu si na abịa m ka mkpọrọgwụ niile osi na abụghị nna m nkọ na ga-erue na mkpọrọgwụ si na abịa m ka m chụọ ajọ mmụọ niile mgbe ọ na-efe ọtụ ọrụ n'ọrụ ịchụ ajọ mmụọ na ndị na-ekwusi si wechata ha bụ ndị ajọ mmụọ ka ha bụ a ga-achụ ha achụ ama nge ha ntị ọ bụrụ mmụọ sikwi obodo arụtuo anyị nwa bụ ụmụ Chukwu suru gwọgharịa anya fa wee surukwa gwọgharịa anya ọdụ ọ dị efe ọgbagwo ọgbagwo na efe ọdụ ya bụ na oge ụfọdụ Chineke ada aghọta ma anyị na-asị ya na ndị ajọ mmụọ na-abala anyị mba maka na ndị ife ike otinye n'ime anyị karịrị ike otinye n'ime fa ndị anyị ike bịa na-abala anyị mba ịfụ nne nwaanyị zuru oke na-eje ụka ọfụma ka ọ na-asị na nwa anya kote na-ekuri ya nwa na ọ dị na mmụọ ọjọọ ma nke ọ bụ nne nwaanyị mee mmiri Chukwu kwụọ aka n'isi gbaa akwụkwọ
ihe na mmụọ ike ka eticha n'ime gị ikpe ntezi ofu n'ime ike ahụ ebe alụ nwatakịrị ahụ mba mma mmụ afọ mgba ka o si na bekwa ihe menwe na-achọ isi na nwa ahụ isa na-achọgharị gị ya bụ ndị a na-asị si je wechata ya si gị na ha ntị si kpezie ekpere ọfụma ka mmụọ afọ nọ n'ọfọ ahụ achụpụ ha wee tụfuo ọfọ ma wee suo ya ọkụ abazialụ mmụọ afọ mba chụpụ ya n'ezinụlọ afọ. daalụrị nne okenye na-ekene gị n'ụzọ pụrụ iche okenye ihe wenikwa n'ọja anyị weni ya ọja anyị ka anyị ma mma ilofu ya mba gwọrọ a na-echefukwa ụlọ na adaghara uko dịkwa ka ifekwa gwuye m gaba n'iru daalụrị ndị okenye ụmụnne m ka na-aganụ n'iru na mmanụ eji eri okwu Igbo na 95.3 FM Radio Sapiensia tata bụ ụbọchị dị iche ha na-anụ ọnụ ụmụnne anyị ndị nwere ajụjụ ndị nwere inu ka a na-eme ka esi eme onye nị ya nnọọ nwaanyị maka ka ime onye ọ ga-adịrị mma. kedu afọ anyị nne m? Afọ m bụ Chinelo wenye n'ọnụ ife nne. Afọ m bụ Chinelo Osimanụcha. Gaba n'iru ka anyị n'ọnụ inwe anyị ọma. Achọrọ m ka okenye kọwalụ m ihe gbasara ịlụ agwụ ya na-achị na agwụ mara alụrụ mmadụ agwụ. Agwụ bụ mmụọ na ụmụ kirikiri mmụọ a na-enwegasị n'oge gboo. Enwere agwụ ikwu nne, ọ bụrụ ndị ikwu nne ha na-abụ dibịa ebe si wee nụta nne bụrụ ọkpọka dibịa. Mmụọ afọ na-enye dibịa n'ebe a maka dibịa na-ama ama. Ọ na-abụ isi awọ chọọ okenye ọfụ ha opuo nwata. Ọ bụ na anụta nne na-enugwu agide wee na-anụ ya n'ifite dunu. Nwa nwoke a mụtara n'ifite dunu a nwere ike ọnọkọta na-eme ya ọya ihe ọ n'otiri aka ọya aga ife na-ekwu okwu na-elu inyi na-ekwu ka onye isi adịrọ mma na isi dị ya mma. N'oge gboo afọ ajụba ese asị na agwụ ikwu nne. Nnọọ dibịa ahụ ndị nne ochie na-abụbịa ka ọ manya bụ nwa. Ọ bụrụ na nwa ha achọghị ịbụ dibịa, ọ bụrụ na ọ chọrọ ịbụ ya eje satarị ya agwụ ikwu nne. Ọ ya bụ ịlụ agwụ elu ajụọ ndị ikwu nne kedu ihe m ji eme ihe ewepụta ife na ndụ mmadụ. Onye achọ ka ọ bụrụ dibịa ha si ewute ewu ịtọ na ji saa ọjị na-abụ ka ejekwuo n'ebe arọbụnagụ ha dị. Elu onye emechaa ya nwa ha bụrụ dibịa ọgwụbazịa alụgolu ya agwụ. Mana ọ bụrụ na o si na achọghị ịbụ
ama chọrọ ịbụ dibịa welụnụ ga isi ma aba n'ọba ekele ede welụnụ gaba n'ịgana n'oge gboo ka anyị na-ekwu apụrụ kịta agwụ efe ya eweta ka e wee lụọ agwụ ewee lụgide agwụ ahụ lụgide na onye wee lụọ agwụ ka alụpa du ya naanị ka ọ hapụzi ya inyezi nsogbu agwụ efe ya ewetasịa ya ewee menyụọ mmụọ agwụ afọ ife dị iche na ịlụ agwụ na ihe dị iche na ịchụ ajọ mmụọ ife dị iche dị ya n'oge kịta a ka na-alụkwa agwụ mana a ka na-akpọ ịchụ mmụọ ọjọọ na mmadụ mmụọ ahụ banye n'ime abịa megide were ike Jesu Kristi chụpụ mmụọ afọ ọ pụọ onye ahụ nwere onwe mana ịbịa lụọ agwụ alụọ ọ bụrụ ikpudi ọnọdụ ebe ọ nọ ọ dịkatakwa o seritekwa mmụọ ahụ achụghị achụ ihe dị iche na ịlụ agwụ na ịchụ mmụọ ọjọọ ha bụ mmụọ afọ na-enye nsogbu ọ ka dịkwa kịta ọnya bụ oge ụfọdụ ịbịa n'ebe a na-ekpe ekpele ha sị ndị mmụọ ọjọọ ji pụta ha pụtasịa ụfọdụ n'ime ha bụ ndị ahụ agwụ ji enwere agwụ ikwu na enwekwa agwụ na-adị n'ụmụnna na agwụ a na-amaka ndị a enwezi agwụ ụdị na-abụ ọ nwere agwụ dị nke ọjọọ ya nwee agwụ dị nlo gaa dị nke ọjọọ ya ga-agbanwe mmadụ ala ọ ga-emenwu mmadụ ọ danye n'ụkwụ nwụọ mee mmadụ n'ọnwa ya mụta nwa ọka ọjị ọkụ eje gbaa ubi jie nke a bụ agwụ ọjọọ nwee agwụ umeanị agwụ ya bụ dị nlo mana ọ ga na-emenya ahụ n'anya ọ na-etenwu nkwụ ọ na-alụ nwọrụ ugbo ọ na-anụ nwunye mana ọ ga na-emegha agha mana inye ego ezoghị ezo ọ ya mana ego a ezoghị ezo si gị ezo m ego m onye mere ndị Igbo ji wee tụọ si na ihe onye agwụ na-eri n'ọkụ n'anya ndo ya ọ chọọ akwa ihe onye agwụ nye ya akwa efucha akwa ahụ ozugbo tụrụ n'ọnụ maka ọ na-ehe anya na-azụsị na nyekwa akwa m ofugụ ya n'anya ozugbo isi a na-akwa na m eri gị ọ bụ dịka ji n'aka ọ nakwala gị ozugbo ihe onye agwụ a na-eri n'ọkụ anya doo ya ọ chọọ ihe ya bụ na ada alụzi agwụ mana ihe dịzi iche n'ịlụ agwụ gwuo na ịlụ agwụ kịta bụ na adịghị emezi ife agwụ ahụ na omenala kịta onwe onye na-eche na agwụ ma ya nke mbụ onye nwere agwụ ma kịta adị ekpe ekpere ọfụma ine ndụ ya anya diọkpala adịghị ile ọfọ nwa akpalụ ọ bụ na Chineke nọ n'ime mmadụ nọ sie ike o nwere ebe mmụọ agwụ ga-esi webata n'ime ebe ahụ ife na onye asị na mmụọ agwụ na-akpa na agwụ na ine onye ha anya ọfụma afọ ifu na nwere na ọ dị eje ụka na ọ dị eje akwụkwọ mana abịazie akpadebe nso chụọ mmụọ agwụ afọ onye na-akpụ ya agwụ na mmụọ ọjọọ ka ọ bụ chọọ ya ọpụ anya ha anya ido ya ya bụ na ịlụ agwụ ada alụzi agwụ n'ụdị omenala kịta elugide lụọ ya na nke omenala ọ gaghara eto obidokwa ogwu ka a na-ekpu ya ọ dịka ekpuru ogolo na-eti dididididi onwe mgbe ahụ ogolo ekpuru abalị na-abụ ogolo ahịa ekpuzi abalị nke na obidokwa onye mkpuru ịlụ agwụ ikpudoga ajọ mma ha ikpudo nakọta ofu moto pụtakwa ma anyị chọọ achụ ọpụ baa na ịkpajewala daalụrị ndị okenye ọ gaghị agwụ ọ ga-agwụgo ọ bụ na ọ ga-agwụkwa ka m tinye ofu inu si n'aka Ọkafọ Chukwudị onye agụba ọwa ọ sị na eji ha ụkwụ na-abịa ndị mmiri emi onye ahụ na-akpachapụ anya ịchọ ine mmiri emi iti ofu ụkwụ ọ mụ ya emi isi ọtakwa ọwụkwa ka na-etinye okwu akịrị itinye ma ịchọrọ ụkwụ na-abụ nwunye nwụ na omiri emi ịma na onye ahụ nke ya agago ya bụ otu a ịchọ ime ife ịchọ ụfọdụ ga-elechakwa ihe na onwe were ụlọ ebe obi nye mmadụ were ebe ọ na-azọfe nye mmadụ site na n'obodo Igbo ịchọ iri n'obodo Igbo hapụgodo shọpụ ọnwụ isi eji wepụsị ilu ọbụla ọdịmma anyị nọdụ ọbụla ọdịmma na-achata ka shọpụ ebe na-kadịrị gị iwere ụkwụ na-abụ nne mmiri emi ọnwụ na omiri emi ori onye afọ nata onye nwere ụfọdụ ka ntanya na-asakagharịzi ya bụ onye ahụ ifi aka n'anya otu anyị bụkwa ndị na-ebu agha n'oge nke anyị ma ihe na-ajụkarị ma mmụọ ọfọ ma mmụọ agwụ a ma mmụọ ife niile ndị a ọ bụrụ na iburu onwe niile tụnye ya
onwe ebe anyị zonye ụkwụ na-abụ rie gị ige ntị na ndị ga-edu gị isi gị jee ebe dị otu a na ọnya ka eji a na-eme anya onwe ebe ya izonye ọnya ama ọnya n'ụkwụ na-abụ mpụta afịazi arụ maka ije aja na be ekwensị je kwe nkwa ọfịazie gị ụgwọ na-abụ olibido chọwa ndị maala anya na be chukwu azọpụtago ihe ọ na Chineke ji aka eme na-adịgide alụrị nne okenye ụmụnne m ọ ga-adịbazi ụbọchị ụka ọzọ mgbe a ga-abịakwa wetala gị mmanụ eji eri okwu Igbo. It's okay.